Otodini Jesu. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, Nneka na Osi Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekele, na-ayọkwa ngọzi na amara ya n'isi ụmụ ha Victor na Victoria Ụfọndụ, ndị Chineke dubere uru mmụta a na-akwadokwa ịbanye nnukwu n'akwụkwọ yunivasiti. Emma na Anthony Kebodo na ezinụlọ ha na-ayọ maka ihe ezinụlọ ha n'obi. Elias na Grace Uwọgụ na-enye Chineke ekele, na-ayọkwa ngọzi na amara ya n'isi nwa ha, isi ụmụ ha Kenechukwu na Amarachukwu Ụgbọgụ, ndị nke na-elote mgbe eji were nwa ha were na-enyekwa Chineke ekele maka ugo mmụta etinyere ha. Ndị Legion of Mary na ayọ ka arụ ike na-abawanye n'etiti kọmuniti anyị niile. Anthony Kebodo na ayọ ka Francis Ụkwamedua ka ọ dị mma nke ihe na ka o si na-akpọ ya ka ọ nọ na ya gbakee ọsịsọ. Bọni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka ihe ezinụlọ ya bụ n'obi, na-ayọkwa maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu na Elizabeth Ezechukwu. Anthony na Imai Kebodo na-enye Chineke ekele, na-ayọkwa amara ya na obibi ya n'isi Greg na Stologa Amaka, ka Chineke na-abawanye amara ya ebe ha na-elote ọgụ arọ na isii ha ji wee bụrụ di na nwunye. Greg na Stologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Aloysius Ọgamaka na Cecilia Ọgamaka. Emilia Ọnụọra na-ayọ maka mkpụrụ obi Alphonsus Ọzọemena Ụgwọ. Ezinụlọ Esonchi na-ayọ maka mkpụrụ obi Esonchi Enewale a na-elote ofu arọ o ji wee rapụ ụwa nke anụwa. Greg na Stologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Nathaniel Nnadi na Angelina Nnadi. Bọni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Agnes Ofile. Greg na Stologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Cyril Eberechukwu na Christiana Ngozi Ebumba. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
ihe dum kwesịrị ya. Anyị na-ayọka site n'ọdịmma anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen.
n'ime ha dara n'ala dị nkume nkume. Ọ dịghị anya ha pupụtara too, n'ihi na aja dị ebe ahụ emighị emi. Ma mgbe anwụ makwasịrị ha, ha chawụrụ kpọnwụọ, n'ihi na mgbọrọgwụ ha emikpughị emikpu n'ime ala. Mkpụrụ ụfọdụ danyere n'ala ebe ogwu dị. Mgbe ha topụtara, ogwu ahụ kpagburu ha. Ma ụfọdụ mkpụrụ danyere n'ezi ala, mịkwa ọtụtụ mkpụrụ. Ụfọdụ mịrị 10 mkpụrụ atọ, ụfọdụ 10 mkpụrụ 6, ụfọdụ kwa mịrị 100 mkpụrụ. Onye nwere ntị ya nụrụ. Oziọma ngozi bụ ụwa. Anyị na-ekelekwa Chineke onye gbakọtara anyị ọnụ ụbọchị tata ka anyị na-efe ya ofufe. Ihe ọgụgụ ndị agụrụ anyị tata na-ajụ anyị ajụjụ sị, kedu ka anyị si ege ntị n'okwu nke Chineke? Okwu nke Chineke anyị na-anụ oge niile, kedu ihe anyị ji ya eme? Kedu ka anyị si atụgharị uche n'akwụkwọ nsọ na n'okwu nke Chineke? Anyị na-ekwupụta oge ụfọdụ na-asị n'okwu Chineke, okwu na-enye ndụ, dị nwayọọ na Chukwu, mee obi mmadụ ka okwu gị bata. Amen. Okwu Chineke, okwu nke na-enye ndụ, dị nwayọọ na Chukwu, bido mee obi mmadụ na obi anyị ka okwu gị wee bata. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye amụma Aịzaya na-agwa anyị na okwu nke Chineke jupụtara n'ike. Ọ na-agwa anyị na okwu Chineke dị ire, na okwu Chineke ga-emejulile. Ọ ga-emejulile. Onye amụma Aịzaya ji ihe a kọrọ n'ugbo wee mara anyị atụ. Mmiri ozuzo na-emejulile ihe o ji maka ya wee zoo, nke bụ ime ihe a kọrọ n'ubi too wee mịta mkpụrụ. Etu a ka okwu nke Chineke na-esi emejulile ihe o ji maka ya wee kwuo ya ma bụ okwu nke Chineke jupụtara n'ike na ebube. Akwụkwọ nsọ gwara anyị na kama okwu nke Chineke agaghị emeju, kama yakwa ka eluigwe na ala gafee. Ihe anyị na-agwa anyị mba okwu nke Chineke dị, na okwu nke Chineke dị ire, kwesịkwazị ịtụkwasị obi. Ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi nke Pọl degara ndị Rom gwara anyị na okwu nke Chineke na-enyere anyị aka ịghọta ụwa nke anyị nọ n'ime ya. Okwu Chineke
n'ime ụwa na n'ihe adịsịrị oke mkpa. Pọl dị asọ gwara anyị na ọ bụrụ na anyị aghọta ụwa nke anyị nọ n'ime ya, anyị ga-amatakwa nnukwu ebube nke Chineke ga-ekpughere anyị. Nnukwu ebube nke Chineke ga-enye anyị makarịrị afụfụ ọbụla ma ọ bụ ihe nsogbu ọbụla nke anyị nwere ike izute n'ime ụwa anyị ma ihe ọ pụtara wee bụrụzie na anyị ga-ejisi ike hapụ inwe nkoropụ obi ọkarasị mgbe anyị nọ n'ihe isi ike na mgbe anyị nọ n'ihe nsogbu nọ n'ọnwụnwa, ka anyị were mmụọ nke Chineke wee na-ebi ndụ anyị, ka anyị nwee olileanya na mmeri ga-abụ nke anyị, mmeri ga-abụ nke ụmụ Chineke, ka anyị nwee olileanya na Chineke ga-ebube anyị yanwa bụ mmeri. N'ozi ọma nke Matiu nke anyị gụrụ, dị na Jesu Kristi jikwa ọmarịcha akụkọ maka onye ọha mkpụrụ, onye ọrụ ugbo na-agha mkpụrụ. O ji aka dị etu a kụziere anyị ezigbo nkụzi. Jesu na-agwa anyị ka anyị dozie obi anyị ọfụma, ka anyị dozie ndụ anyị ọfụma, ka okwu nke Chineke anyị na-anụ oge niile wee nwee ike ịmịta ezigbo mkpụrụ n'ime anyị, ka okwu nke Chineke wee nwee ike wee gbanye mkpọrọgwụ na ndụ anyị. Jesu na-agwa anyị ka anyị hapụ ikwe ka okwu nke Chineke anyị na-anụ bụrụ ihe gara n'iyi, kama ka ọ bụrụ ihe ga-abara anyị uru. Jesu na-agwa anyị ka anyị kwe ka okwu nke Chineke na-eto ma na-akpọdịkwa na ndụ anyị oge niile. Ndị na Kristi ekpere anyị wee bụrụzie ka Chineke na-edu anyị oge niile ma na-akpọkwa anyị ume na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụsị ọtọ ugbu a wee kwupụta okwu anyị Chineke. Ekwe n'otu Chineke nna Chineke niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ahụ n'ihe mmemme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ ezi na nri site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'oge niile anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ọnwụọ elie, ma o bilitere n'ụbọchị nke atọ ka Akwụkwọ Nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe na n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ ikpe. Onye ọchịchị ya enweghị njedebe. Ekwela na Mmụọ Nsọ, onye nwe anyị n'eluigwe, onye si na nna mapụta, onye a na-esekpuru n'etolere ya na ala, onye si na ndị amụma kwuo okwu. Ekwela n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụtara m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Ndị na Kristi, kwanụ ka anyị
Chineke dike niile dị ebi ebi, anyị bụ ụmụ gị eburugo mba anyị dị iche iche wee bịa n'ihu gị. Anyị na-arịọ ngọzi gị oge niile, nchekwaba gị na mgbazinye gị. Biko meela anyị ka ya ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Amen.
etu ahụ kwa o si mee mgbe a dịchara ndị anya asị nwere iko mmanya ịkwara ekele na otuto nye ụmụazụ ya asị nara m nke a ka ọ na unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewekwa ahụ njọ na-eme nke a na ncheta nke ka anyị kwupụta na onye omume nke okwukwe anyị na-eme ugbu a. Nna na ncheta nke ọbụla bitere ọnwụ nke mma gị anyị ekwenye ka Chineke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma n'ihi na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ ọrụ gasị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis, bishọp anyị bụ Josef na ndị ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndasị ndị nwụrụ anwụ ihe nke ebube gị biko bịara anyị niile mere ka anyị soro mejimara gị ngọzi nke Chukwu Josef dị nsọ bụ ndị ya ndị apọstụl Luigi dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe ka anyị sokwa anyị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye ndị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile.
Jesu nke m, ekwesịrị ike n'ezie na ị nọ na sakramenti Eukaristia dịgasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a. Biko, batanụ n'ime obi m ka e bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen. Onye nwe anyị site n'iketa oke n'ihe omimi na ọbara Kristi nke a, biko mee ka amara nke nzọpụta gị na-abawanye n'ime anyị oge ọbụla anyị natara ihe omimi nke ọgbụgba ndụ a site na Kristi onye nwe anyị. Amen.
dịka anyị si amụ ọkwa, anyị na-akwadokwa ebumnuche anyị bụ enweghị aka COVID-19 si wee gbadata dịba mma, anyị ebido bịawa ụka etu esi were gwa anyị, mana etu ọka dị kịta anyị ga na-akwado nwayọọ nwayọọ, na-ege ntị, na-ekpe ekpere, na n'oge adịghị anya COVID-19 ya gbadatawazi asị na ọ narago, anyị ejigakwa azụ n'uju ebe a. Ndị Igbo Amaka klaasị, unu ga-ebido ụbọchị ụka ọzọ July 19. Your class will start next Sunday, July 19, 9 a.m. to 10 a.m. on Zoom. So, ndị Igbo Amaka class, July 19 ka klaasị unu na Igbo ga-ebido, ọ ga-abụ na Zoom. N'izu ụka anụ anyị banyere, unu ga-enwetazi ozi gbasara ya. Ndị nne na nna, biko unu gee ntị, gbaa mbọ maka ya. Ofu onye otu anyị, ezinụlọ ya, John Abada, nne John bụ Justina Abada, rapụrụ n'izu ụka anụ gwụrụ agwụ. Nne ya Justina Abada, 99 years old, rapụrụ n'obodo ha Enugu Ukwu, Nigeria. Anyị maara ka anyị si eme, ka anyị lụta ha n'ekpere, ka anyị kperuore ha site n'ịkpọ ha na fon, site n'ịma tekst ma email n'ụzọ abụ n'ụzọ, ebe anyị enweghị ike ije nwee njem nkịta. Ụzọ ọ bụla anyị esi metụtarụ ha ka anyị metụtarụ ha. Ụbọchị ụka ọzọ na-abịanụ bụ Third Sunday in July. Ọ bụ na ihe dị mma ka o si adịgo, ọ bụ na Third Sunday in July ka anyị na-eri oriri maka aga n'ihu, maka ụmụ Chineke nyere anyị, maka ahụike. We celebrate success. All the graduates in our community, ọ bụ ụbọchị ahụ ka anyị na-eri oriri, eme mmemme maka ha niile. Ọ bụ eziokwu na anyị ga-agbakọnata ọnụ n'ụlọ ụka ebe a ka anyị si eme, mana ezinụlọ anyị ka anyị dotie, ka anyị ghara ichezọ ya ụbọchị ụka ọzọ July 19. Anyị were ohere wee na-ekene mmadụ niile, ka anyị na-eti egwu uche anyị na-ekpere, na-ayọ Chineke na nnukwu ọya anụnwa bụ COVID-19 na n'oge adịghị anya, biko ka ọ nara anara nke ka nke, ka obodo anyị nke bụ ebe anyị si wee bịa ebe a, biko nna, etu o si eme ebe a n'ụwa ka ọ ghara ire etu ahụ n'obodo anyị si ya wee pụta, maka na oyi ekwubata ya. Ka anyị tinye ya n'ekpere onye ọbụla n'ime anyị, ka anyị na-ekele ezinụlọ niile na kọmuniti anyị, ka anyị na-ekelekwa nna anyị ukwu, onye isi kọmuniti ya anyị bụ Igbo Catholic Community, onye nke onye isi ụka anyị tatakwa, Fada Jude Umobi, na ekụfọrọ ya aka. Daalụ.